Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Bomo Ogbuefi Eze-Ana Ugochi tubelu n'Oraifite, maọbụ ịkpọ m Akajiugo. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi lụkwazi ọlụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ cause and the negative vibration removal. Cause and negative vibration. Just boy it down. Cause and negative vibrations. Ihe aka ji wee bịa. Anyị wee na-ekwu na cause dị real. Karma, so cause the real. Nemesis, share the real. Then negative vibrations, ocho. Na ihe maka na ọdụ mkpụrụ of ihe ọdụdụ. Eji na akpụrụ ọkụrụ nkirike. The ihe so abụmọnụ maọbụ alụ maọbụ otu mmadụ metara onwe ya. Ọ dị n'ezinụlọ dị iche iche. Ọ na-eso individual dị iche iche. Yes, take it or leave it. It's real. Yes. Ihe na-achọ ịkụwara gị maka gụwa bụ onye ịmụtara ihe na-eme. Ijere akwụkwọ. You came out with flying colors. Ịpụta with the first class or second class or second class upper 2-1. Mana ije interview anaghị ewe gị. It's not as if that you are not intelligent. Ajụchagoro gị ajụ mana a ga-enwerịrị ihe asị a ga-akpọ gị site n'aka ndị na-ede interviewers, the panel of judges. Individually, the person will say, I don't like this guy. I don't believe him. O nwere ihe butere ya ịkpa asị. O nwere onye ihe ọbụla imere na-ekpo ndị mmadụ. It's not as if ị na-enwe onwe anya ọ bụrụ na ị nwere bad character. O nwekwara ihe bad character. Mana ị na-echere anya fụ dị nwe bad character. Mana ndị mmadụ a na-akpọgasị. Na bụ ụnụ enwere ụmụ agbọghọbịa mara mma. O gwara abụrụ jọrọ njọ metụ nje aka. Ka dị iche maka na onye nwere bad market mana o nwere bad market mana ọ ya agwa gị na mmadụ adịghị tụfu nwa ọmụrụ. Mana enwere family ya the family I know, beautiful damsel, 4 of them. O nwebụrụ onye jụrụ nwa ọka na-ele gị one. Ị ghọtara ya? Enwere ihe bụ ịkpa asị o dogaghị anya n'ime gị ihe niile. Ị na-azụ ahịa imere ihe niile ndị ibe gị na-eme kwa abụọ ya setụrụ ọgụ. Ọ ga setụrụ gị ka o si setụrụ ndị ọzọ na-aga n'elu nke atọ. Ihe ọbụla butere ụchụ ma ọ bụ na o nwere kọọsụ place na family butere na ọnwụ dị anọgide ofu onye agbabiri mmụọ. Ihe ike mee ọ na-eme na bụlụ. Ihe a ndị aka mbara adres today. Gịnị ka m na-ekwu maka ya? Ọ bụrụ na ụdị ihe a na-eme na ndụ gị ma ọ na-eme na ezinụlọ gị ma ọ bụ n'ime onye ọ na-eme, tag the person. Ọ bụrụ na ọ na-eme gị, share it. N'ụbọchị taa ya bụ isiokwu anyị bịa. Before we dive into today's lecture proper, important announcement. Echefuna na anyị nọ na month of October. Our group ritual for the month is still ongoing. We started this group ritual over 3 years now. We have massive testimonies. N'isi ụtụtụ a, ejego m na temple chụọ aja go for kwubi okwu n'isi ndị sonyela all over the world. The friends of the temple, children of the temple, members of the Restoration Evangelical Mission, and consecrated group. Etu aka anyị ga-esi eme ya ụbọchị ọbụla. Ụbọchị ikpeazụ anyị ga-eje na mmiri na-eyi lọma n'aha mmadụ dum. Bịa na temple chụọ aja to entities of powers. Kee aka oghere jee ebe nchụaja gbuo eburu mee saraka n'aha mmadụ dum. Believe in me, nwanne chụwakwa aja maka na aja karịrị ọgwụ. Ike dị na aja a na-achụ n'igwe. So ọ bụrụ na ị chọrọ isonyela ihe ị ga-eme ewu ichaachị m na WhatsApp, forward ya 3 prayer requests, then make token donation to the account number. Ichaachị m na WhatsApp, agwazie gị other details we need for you in order to book you. Now let's dive into today's lecture proper. Ka ị na-anụ olu m under the influence of my voice na-emetụ aka na share button ka Chukwu oke pụrụ ime ihe niile tọọ gị na-agbụ. Yes, ma mee ka ihe funarị gị na chigata ka ị na-eme nke a ka Chukwu oke pụrụ ime ihe na-egozie ya ebe ọ dị ukwuu. Now let's dive into today's lecture. Ihe m na-ekwu maka ya bụ maka gị bụ onye na-ege m ntị, that your family is under curse and is very open. Enwere so many things iji wee mara gị nwa na onwe gị idiro ka mmadụ gwa gị. Or maybe they have been telling you
through prophetic messages or even through dreams. You want to work there better message na amana no do jiago either na ebe no ma obodo ezinụlọ gị ma ọ bụ na o wuru gị anya na ịnọ under course mmụọ ma ọ bụ course mmadụ. Yes, and ị na-ene anya na-afụ na ihe ọma ihe ọbụla imelụ ihe ọbụla itinyere aka dị ya ndị ka mma agbachago dịka na ha gbado ngwere agbawago oke na ịma na ịdị good n'ihe ị na-eme ya good at what you does but adịghị enwe success. Ọ nwekwara nke bụ aja agwa. Ị nwere good character, ị nwere good customer service, ọnụgụ na-esicha. O nwere otu nwata nwaanyị bịakwute m yesterday wee na-asị m kedu ihe a ga-eme na o nwere nwanne ya nwaanyị mana nke bụ eziokwu ya gwa m eziokwu nwanne ya nwaanyị a nwere ajọ ọnụ na ọnụ ya na-esi ọ gwaghị okwu ihe aba n'ụlọ je na-ebe akwa etu onye esi wee mana fiancé ya nyere esere okwu over 1 month now. Ọ sị na dịka asị na ya adịgo don o wee na-asị m Eze-Ana ma o nwere ihe nwere ike ime ka fiancé ya nachigata azụ. Mana the problem mgbe m na-ajụ ese ka amara ihe bụ ihe butere mgbasa ha o si na ihe gbasara mmụọ ma ọ bụ o si na aja agwa fa confirm na dịga nwere aja agwa and that guy fiancé ya ajụ na ọma anụzie gwakwa nwanne ya nwaanyị nwere ajọ ọnụ. So if not a character problem, yes. But today I want to address the problem have spiritual because of ihe dị na cause. Either na cause ya, ma ọ bụ na cause ezinụlọ ya, ma ọ bụ na ihe butelo negative vibration so n'ihe metalụ. Ndị aka m chọrọ ime address. Ọ bụrụ na ị nwere bad character, jee ka azụọ ga-azụ. Maka na nwere ihe spiritual work ya emere gị. Ntị ọ dị. Now, I may address in the spiritual problem. The way spiritual problem go na onwe gị na mani nwere ezigbo agwa. Eziokwu na onye na-onwe ya akwụkwọ pass, mana o nwere nke bụ na mmadụ nwere ezigbo agwa. Ka mmalụ ga. O nwere nke otu onye gwara m nwoke, ọ sị m na ya adịghị enwezi mmasị n'ebe nwunye ya nọ. Njụbụ ya gị na ya butere. How long ka ị nụgoro nwunye ya? N'ọnụ nwunye ya 1 year. Mana nwaanyị a na-agwa machara ma metụ mma aka. Njụ ya gịnị na-eme? Ọ sị nke bụ eziokwu mụ na nwunye ya dị ya na-enwezi affection ebe nwunye ya nọ. In fact, na-eme ka ya na nwunye ese ya bụ nge ihe o ji bụrụ nwoke ama alụzi ọrụ. Mana next step aside ọ da alụ ọrụ. Mgbe jụwa gị o nwere ihere nwaanyị a na-eme gị na-ewute gị mere iji wee lose affection sị na nwere. Ịfụna na nke a na idiri ka so many things involved. Ntị ọ dị were ndị aka chọrọ ime adreesị. Ọ bụrụ onye bụ na ejụọ nwoke a gịnị kpatara iji wee lose affection ebe nwunye gị nọ. Ọgụsụbara gị ihe nwaanyị a na-eme na-agba ya obi. Nke a dị understandable. Nke a bụ bad character cause ya. Today achọrọ m address that family a bịara nwee beautiful four damsel ụmụ agbọghọbịa juru eju demodu oke ha gafee gị tọn ị na-anya n'azụ. Yes, mana nwere onye na-ajụ ha nwa ụka na-enye gị one. Ọ dị ka agbara ha ụchụ. Ịghọtara ya? Ụdị ndị aka na-ekwu maka ya. Udo anya and eju ese asị na ha nwere ezigbo agwa mana na ọ gbara gharị ihe kpatara na enwero di na-abịa na agbụrụ asị n'ezi agbụrụ. Ndị aka chọrọ ime adreesị. Achọrọ m ime adreesị those families enwere 5 capable guys na-alụ ọrụ ma ndị na-azụ ahịa nọ n'ime ha. Ndị na-azụ ahịa gbalụ bọyị esetụrụ onye dị esetụrụ ndị ọzọ. Ndị na-alụ ọrụ mara ọrụ ha alụ mana adịghị enye ha ọrụ. Even ordinary ndị ọzọ kwa ha na ha na-alụkọ ọrụ na-enweta ọrụ bịa ha yazie ha ya mana ha nwee inweta ọrụ direct ha tinyecha quotation aka ọrụ ha akụkọ. Ndị a ka m chọrọ ime adreesị. That family na-abụ na ọnwa weekend na be ha nwere ebe enwere streblet na Lagos ofu onye na family no nkwado nke accidental discharge na Abuja ofu onye n'ime ha no nwere moto si Lagos na-eje Zaria enwe accident ofu onye nwụọ na moto a onye family a. O doo anya na ọnwa ike ma onye ahụ family na-abụ every year na-aga eniriri mmadụ. Family a na-abụ every year, every 2 years, every 3 years somebody must die. That family ka chọrọ ime adreesị. Kelo maka ndị ọzọ niile o nwere family ọ ya wepụta na ya one person mma ọ sị m na nke na-eme nyanwa personally
na ụmụ ya niile ọmụghị ụmụ ise. The first one ọ mụrụ bụ ihe dị ndụ bụ nwaanyị, mana ịnọ ndị ọzọ ọ mụrụ nwoke ịtọ na otu nwaanyị nwụrụ anwụ, and ha niile na-anwụ nda 1 year. Nke ọzọ nwụrụ na 5 months, nke ọzọ nwụrụ na 7 months, nke ọzọ nwụrụ few days to 1 year. No smoke without fire. Yes, no smoke without fire. When all those things are happening in your life, agbana nkịtị. Our people say, Igbo adịghị say, ọgbana nkịtị kwere ekwe. Yes, you have the capacity to turn around what is happening to you. It begins from your spiritual conviction. Enwere ihe kwesịrị ime undergo some cleansing, some course breaking, and some mentorship training. Your mind need to be retrained, because sometimes our mind is magneto. Not even sometimes. Our mind is like magneto. Sometimes negative vibration in our nose into your mind, your heart, do attract other negative vibrations to you. Because and after that they will start playing in your life. Make sure you always keep your thought pure. Never you envy anybody. Never you castigate anybody. Never you work against anybody. Maka na oji mmadụ na ana ji onwe ya. Enwere so many things. Enwere family bụ na anụtara nwaanyị bịara ije di emewu onye bụ nwaanyị, ma ọ bụ na nwa ada ilere n'oru eneghị anya na ịbụ big uncle, nwanne gị nwoke nwụọ, ụmụazị o nyere n'aka ka ilekọta anya, ileba ha n'oru. O nwere family si na-ata afụfụ taa maka ihi akaje nwanne nna ha mere wickedness, maka na nna ha adọrọzi ma ọ bụ na nne na nna ha anọzi, nwanne nna ha wee jele ha niile n'oru ka o wee kpara ana. Mgbe akpụ ụmụazị a na-apụ, anya mmiri na-agụsị ha n'anya, ha na-ele kọs. O nwere ike ọ bụrụ na ọkọsụ anwa nwatakịrị nwanne nna ha ele n'oru re na ya family. Nwee ike ọ bụrụ na nwaanyị anụtara anụta emewuru emewu, ma ọ bụ na ọnwa ada akwara akwa. Enwere so many reasons na-eme ka ụdị ihe ndị a mee n'ezinụlọ. O were na-apịa ọmụ na nna na-akọ si na ọ ma adịkwa mma, na-akpọku ndị aka na ndị egede na mmụọ ejidekwa gwurube a sị ụnụ anọkwa ya ome dịkwa mmegide gbazi Igbo kwe na-emegide ya. Ọ na-ebe akwa, anya mmiri na-apụ ya n'anya, wee lee kọs. Ọ na-adịkwa ile. Enwere famili mma o melụ kpogido kpopụtụ mmadụ ịtọ. O mere nke mbụ, onye nke mbụ nwụrụ asị na ya bụ coincidence. After 3 years another person nkwa asị na ya bụkwa coincidence. Mgbe onye nke ịtọ nwụsịrị after 3 years ka ogwu ji wee pụọ ọsọ. Taa as we speak, ude edeligo na ya bụ ezinụlọ. Amụrụ m ihe unu na-agabiga, amụrụ m na unu na-eme ihe niile unu kwesịrị ime, mana enwee ebe onye ya bụ onye okechi. Ọ bụrụ na family ụlọ family na-enwe okechi, enwere ọtụtụ family ụdị ihe na-eto ha na-eme, ha wee gbujuo ana okechi wee kwụsị. Mana enwere ike unu wee etolite niile eje ụka wee je mebie those altars eji wee hiwe ọgbụgba ndụ dị iche iche. O nwere ike ọ bụrụ nke ehiwe wuti ndị ichie n'obi, ma ọ bụ nke ehiwe wuti akwarị, ọ bụ nke ehiwe wuti ogwugwu na mmụọ dị iche iche eji wee mee appeasement, maka niile eriri gị eri imebie ihe ndị a. Ọ bụrụ na ihe ndị a na-enye gị nsogbu ma ọ na-enye ezinụlọ gị nsogbu, agbakwana nkịtị. Sọgbu onye maara anyị ya ka e nyere gị aka, gbaa famili gị mara exactly ebe mmiri si bịa n'opi ụgbọgụrụ, wee kpapụ ogwu dị n'ụkwụ ka ọ bara ụra, ka eme appeasement ekwesịrị ime, kwụ ụgwọ ekwesịrị ịkwụ, ka onye bụ ụzọ ghara ikpeazụ. Life is all about choice. You must do restitution. Ọ bụrụ na ị nọ n'ụwa mana ị na-eme kesi gị juru na court cases, jụọ na police cases, ị na-enye onwe ụzọ. Mana ị nwere ike decide asị na ilo na asị dị too much, eburu nkwụ bujere ụfọdụ ilu ndị Igbo. So some of these things, challenges dị too much, begin to make appeasements. Maka ịmara onye ga-enyere gị aka, mana ilo na asị jụọ gị ahụ, mgbe fevọ ga-abịa na ya fụ na onye ga-enyere gị aka. Ka m kwụsị ebe a, mana ịgbakwana nkịtị. Take this home. Whenever such a thing is happening in your life, agbana nkịtị, ịgba nkịtị, ịgba n'ikwego. Mana si no, you must be angry with that condition that is not palatable. Onye kwube enyebie, ọ nwatakịrị na-agụ na-ebe akwa, si na agụ na-agụ enye nri. Ọgba nkịtị, I assume na all is well with you. Ka m kwụsị ebe a. WhatsApp number ya nweta mbụ bụ 0805 78 37 672. I repeat, 0805 78 37 672 or 0813 82
43 871. I repeat, 0813 82 43 871. Let us pray. Ekwem, ekwem, ekwem. Ekwerem na Chineke. Ekwerem na ọ dị ihe siri ike nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụgbuo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya. Ya gazie. May Chukwu oke pụrụ ime ihe na-ebi with you all. May Chukwu nke Africa bless you all now and forevermore. Ya gazie. Go and be blessed.